Reporting from Jigbo Man direct. We are heading to Gariki Market in Enugu State to preach the good news of Jigbo, the best packaged food so far. Chemical we're 100 and something years. Yes, sir. Abacha. 3 years, go to a mess. I don't make it expire. 3 years cannot back in the line. You don't have back in the line 3 years. Okay, the open and media about in the worry banana. All you buy in another manner. I Tezoya. Near Pukobia, near Apuko, near Apuka. On your toy up on a phone. People life. Open 200. Open 200. Open my and I can read by. Huh? I got a blue by the back on a backyard. Huh? I'm not changing a chemical, not other not only 100 years, Kita, or to go or job. Jesus. You hear about Abacha? Jigbo. Abacha here in Ata. I package here or the Zota. And Abacha here in Ata. Abacha Deba. Ihe eji agwụ nọ n'ime crayfish nọ n'ime ogiri nọ n'ime ose nọ n'ime maggi nọ n'ime azụ nọ n'ime emere ka ha ncha wee kpọọ nkọ wee kwụọ ya akwọ wee tinye ya n'ime ya. Ihe a na-akpọ ya bụ Jigbo Abacha Sharp Sharp. Ị na-eji wee bịa ebe a bụ ka ị bịa nwee a test, ka ị bịa test ọ ya ka ịfụ ka ọ dị, ka ị mara ka nke a abacha. Nwanne mana ihe anyị butere ụlọ ebe a bụ Abacha Sharp Sharp. 2 minutes ịgwọ abacha. Ị n'ihi igbu oge. Ị chọọ ịnaba, ị chọrọ nri sharp sharp. Ị gbara ihe agbanye na mmiri ọkụ ozugbo apịa azụ. Ihe a bụ abacha wọch anya na ihe m wepụtara n'ime ya. If you ain't working in watch and see. Just you wouldn't have million cookie. Go there, Isaiah, Isaiah. Then you will know. There you see. Even on your chick, over talker. Here, maybe they play the show. Oh, Jigbo. Share ya. How do my broken? Share ya people. You got this show, Ogiri na crayfish. Yes, here bụ ogiri, crayfish, azụ. Ọ ya ka anyị la n'ime chacha ya, wele kwụọ ya akwọ. So, abịa bụ Jigbo. Anyị nwa na-akpọkwa gaa na-eme Abacha Sharp Sharp. Ọnọdụ ndị Abacha ọbụrụ na-akpọ ndị Abacha emenụ nga toilet ọ bụrụkwa maka nke ahụ. Ọ bụrụkwa maka nke a.